ọkụtali
kasị n'ụwa Kosi sokwanya manna achụ agena oyimwe bela diriya ife mere chief Ikechukwu nwoke dike eze otigbu ịnyịnya mmanwụ ọdụmeyọ na-agwata ife na-ebu eke onye ikike ezigbo agwata na oyimo kene waipa ọnana na-ekene ịgba everyday young go Raja mani welego oyimo everyday young go Raja mani welego ike dị na mụ Ikade na muwo oyimo n'ike dị na mụ. Nwa dị mma na-enye aṅụrị, Ngwade mmane dangole ndị dị mma na-enye aṅụrị, Ndene mmane dangole obodo mụta nwa kalaka, Asena dega fanade obodo mụta kala oyiri, Asena dega ndikunye nwee yiro nne nwee yo nna Magade ya nubi nofya Ngwade mmane dangole nwee yiro nne nwee yiro nna ọganiyi anụ bi n'ọbịa ịmụta nwa dị mma anyị enweba aṅụrị ajọ nwanne dị ka ajọ nwanne elulubelube elulubelube ewo ebebelugobeli gesike ebene nkwa agbakwana ya anyị jee na-egbe na-ezu n'ori n'udene n'eli n'ọfọ arọmanwụ moli n'ọfọ Aronwanteje na anyị ife dị mma bụ lọke mụ Ngwade mmabulo kemo nwa dị mma bụ lọke mụ Ngwade mmabulo kemo ma nke dị njọ bụ lọke mụ Kade jabulo kemo enwa dị mma na-elote nne na nna nne mụlụba mụ ma na ndụ ma n'ọnwụ maka dị njọ na-ebute kata kata n'ime obodo ugozie ọ na-eche nụ makwa na ọ na-ekwo ndị nche igbo nwa malive batala ego rụọ ụlọ golu moto tinye nne na nna mụrụ amụ nwa dị mma na-enye Ngwade mmane dangole Aronwanteje n'ezi afa ka ego Ngwade mmane dangole yezu
ka ọfụ n'anya. Power of incumbency onye n'ụka ọfụ n'anya. Anyị akpọba ndị anyị ji bili. Ndị dị mma na-enye aṅụrị. ndị dị mma na-enye aṅụrị. Na ọnụ na-eri ọgazi Committee of Friends na Amuwo na Lagos State. Chief Ndụbisi Abụ ọnwa na-etilọra n'Enugu Global Medicals oke osisi eze afụlukwe oyimo na-eji oyimo ochi na nwata n'Enugu steeti. Ya bụ chairman ndị kalaka na-enye nwere. Ikechukwu Azugo ya bụ vice chairman odogwu oke nwa ndị Igbo na Nnobi dịka na-agba nzu n'anya ijiji eji eso mma. Anyị ekenebe ebu sekretịrị anyị jeneral Ogochukwu Ogbuọgụ ịgba moja na ọdadele gị mma. Emeka nna dozie nwa mama afọ wecheta nna n'aka ọgwa dozie ka nwe ọgaranya. A na-amarụ ngụlọ na moto maọbụ ngịlọ lituwe nwoke ndị bi ya rapụ n'okwu ọnụ orobu mgbe mela malaka aka. Chifeltebat ikwu aka mma Ogbuebi Ọhamadike odogwu oyimụ awọ mma mma ka isi gaa oyimụ. Igbo Chief Anselm Chukwuemezie Ogbuebi akwa afụrụ anya onowu nsi obodo Chidex Global International Limited Chief Cletus Onwu suru ike Sadon West akụ nwata n'Ogidi Ambassador ndị Ogidi jide ebube emebe emebe amaludo. Emebe emebe amalodo. Emebe emebe amalodo. Chikuchekwari nze elibagwagwu n'Ọzọbụrụ mbọsị kwali nna gị yo n'anyị ka n'Ọzọbụrụ Kọmitii ndị na-ebi ọgazi.
nwa bufo Ebro International Limited umoji iseje Akoli Saika Nyong Christian Onwara Ukris Investment Limited na-enwe ka isi n'ọsọ nwa nwukwe Ogbuefi n'Ụmụdịọ Emeka Okonkwo MX Investment Limited Kanu ka isi bịa Lawrence Ezeoyimu Ogbuefi Ezechi kwadolu n'Ụmụchu Roches Investment